Ogbuefi Ade Ogbuefi Urugono a na-ebulukwa mmadụ n'ọbụnụma onye mee nke ọma ebulie ya elu si ejike nke oji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye mmalite eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye mmalite eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu temple ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị from the back ndị ochie ga-adị from the back fọdụsị kala aka obodo ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'ụbọchị taa n'oge awa nke eziokwu oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV ọmụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite afa nji wee chi ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa taa bụ destiny. Your destiny and your chi is the key to your success. I repeat, your destiny and your chi is the key to your success. Ahụ na ngwọ na nkwụ na-abịa maka na esimoru ihe a bụ ihe anyị ga-akọwara gị taa na-etu ọ ga-esigbu oghe anya nke ọma maka na what you don't know is only a mystery to you and not to all. Ka anyị gabazie n'iru mana bifo anyị mee nke a ka anyị marụ ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ ọ bụrụ na ị sonyere na ndị sonyere na aja a na-achụ n'igwe nke ọnwa Disemba ya bụ aja ka na-aga n'iru ejegori m na tempụl n'ụtụtụ achụ aja kwubie okwu gọọ ọfọ n'isi ndị enyi anyị ndị niile sonye na aja nke ọnwa Disemba wee pụtazie maka nkụzi nke oge a ka agba ofu ndị niile sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya bụ aja na WhatsApp ha on the 31st of December. Ọ ka anyị si achịkọta ọnwa month ritual. Echefuna na ọsọ ndị so na aja ga-enweta ihe onyonyo nchịkọta ya
anyị anaghị show ihu ọrụ na social media ma ọ bụ testimony na social media. You know why? Ọ bụrụ ihe anyị dịbata abịa, ọ dịrọ necessary. Mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Maka gị bụ onye ọfụ, ihe anyị na-eme ewu ọ bụrụ na ị chọrọ iso na nyaba aja, forward ya 3 prayer request. Anyị ga-edebe na ọta na-achụ aja na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ọbụla ganye n'ụbọchị nchịkọta ya. Ụbọchị nchịkọta ya anyị ga-eje na mmiri je chụọrọ ndị mmiri aja ma esara aka, kpọgotazie na temple chụọ aja to entities of powers, tụkwazie n'ebe nchụ aja gbuo egburu wee mesara aka. I can tell you ike dị na aja na-achụ n'igwe. Ị nwekwara ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ niile nke ụwa, maka na ike Chukwu ruru mba dum. Iche isonye na nya bụ aja, as we speak, ndị mmadụ ebuku begoro 2024. Yes, as we speak, ọnwụgoro ndị buku throughout from January to December 2024. So ọ bụrụ na ị chọrọ isonye nke January, ma na ihe ebido pụta ebuku ka esi ebuke, ịchaatị m na WhatsApp number, then agwazie gị other details I need for you. Forward ya 3 prayer requests and token. Now, chat na WhatsApp, chat am na 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ka bụ ihe kwesịrị ma nke ọzọ, ọ bụrụ na ị na-esonyela anyị from Eziokwu TV, nkụzi ihe na-anụ kịta, ị chọrọ ịnụ ya ọzọ ma ọ bụ ishigharịa ndị mmadụ, jee na our YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Ị ga-afụ nkụzi, afụkwasịe nkụzi ndị ọzọ karịrị over 1000 lectures nkụzi anyị na-akụzi ụbọchị ọbụla n'ọdịnala Igbo. Ọ bụkwa na ị na-awọchị site n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchị na chanel a ị chọrọ ịwọchịkwa ọzọ, jee na Ugochitubelu movie productions ịwọchị ya na YouTube, ma ọ bụ jee na Eziokwu Great Movies na YouTube ịwọchị ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies, ị ga-awọchịkwazi ya. Ị na-eme nke a, ọ bụrụ na watch anyị from social media na-emetụ aka na share button. Ọ bụrụ na watch anyị site n'Eziokwu TV na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV, ka ị na-eme nke a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Ya gazie. Ka anyị batazie na nkụzi anyị ji wee bịa. Gịnị ka anyị ji wee kwu? Ihe anyị chọrọ ka anyị kọwalụ gị taata bụ na ndị Igbo na-ekwu okwu sị, ọ nwere ụmụnne anyị ndị na-asị m ka a na-asụ n'ọnụ Igbo, ụfọdụ a na-asị ka a na-asụ n'ọnụ Igbo. Ọ gwara onye akpatara anyị ji eme isi ya mgbe ụfọdụ. Yes, ihe bata na ya ama hapụcha Igbo bụ na majority our fans bụ ndị Igbo. However, nkụzi anyị ejego na mba dum, the other day nọ na YouTube, ọ bụrụ na onye Ghana. So maka ihe anyị na-atara anyị eto anyị nwere ike ịfụ na anyị misiri up. So ka o nwee ike emere nwa owu mere nwa nọsi ike. Ya gazie. So ihe na-achịkọwa taa bụ na destiny, ndị Igbo na-akpọ ya akara aka onye na-edu ya. Ịnụgo okwu a mbụ? Okwu Igbo. Gịnị ka a na-akpọ akara aka? Fere ya bụ akara aka. Ntị. Anwụra ngwụra nkwụ na-abịa ka nkọwa adịghị ihe mmadụ. Ọnya ka anyị ji wee mepee this administration, ebe anyị ga-anọ wee na-akọwarụ ndị Igbo ihe ha kwesịrị ịma. Maka na ọ bụrụ na akọwara ọrụ nwatakịrị nwere ike rie udele chenọ ha n'oriri. Yes, ọnya kpatakwara na ọ bụrụ na anyị na-emetụrụ nwatakịrị awọ aka, na-egosi nwatakịrị awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka maka na awọ na okwute yiri. Ị na-ege ntị? Ihe chọrọ ka nkọwalụ gị bụ, ọ bụrụ na ihe a na-akpọ akara aka, gịnị bụ akara? Akara bụ line, ihe ederede. Ị ghọtara ya? Akara bụ ihe ederede. Ya bụ ihe ederede n'aka mmadụ bụ this lines ị na-afụ ya. Lines ị na-afụ owu ihe ederede n'ọbụ aka mmadụ, ọnya bụ akara aka. Akara nke dị n'aka. Ị ghọtara ya? Akara nke dị n'aka abụrụ for fancy. Ekuzigo m ụbọchị nkọwa destiny mmadụ ihe gbasara akara aka. Yes, nwee sị gị, if this lines eme na akara aka ma na ọ dịkwu na nke gị. Ọ bụrụ na eficha line na aka adị very smooth without any line at all, ọ ma akwụsị gị ino mgbado ga, that is ino akpụ, ọkwa eziokwu. Ọ ma akwụsị gị ịsụ akwa, ọ ma akwụsịkwa gị ihe ọbụla eji aka eme, ọkwa eziokwu. So in nutshell bụ na according to Gunwa, maka na ihe mara ọgbọ only a mystery to you. Line na-adịsị n'akara aka dị useless, ọkwa eziokwu. What you don't know is only a mystery to you and not all. Dịka m na-esi ekwube. Ndị mmadụ ewerugo ewe amara m.
ihe m na-achịkọwara gị bụ na akara aka efuru kịta bụ akara iji bịa ụwa. What will happen from the beginning to the end of your earth existence, this particular earth existence. Agwara m gị na o nwere onye nọ n'ụwa now bụ the first time on ya. Yes, nwa ọzọ onye nọ here bụ the first time ọ na-abịa n'ụwa. We are just, even if you are young, we are old souls in young body. Ọ bụrụ maka reincarnation ka m chọrọ ikwuchi taa. Mana ihe m chọrọ ịkọwara gị bụ na akara aka ịbụ now might not be the same akara aka ị ga-ebu in your next earth life ma ọ bụrụ na ị nwere opportunity ịka bịa on earth ya in flesh and blood. Now mana ka anyị bezigoro na nke ị na-afụ anya maka na ọ na ihe maka ihe eji mara ga-atụ ihe mara. Akara aka efuru kịta onye akpatara na akara aka efuru dị very unique. Ijegoro ebe a na-eme thumbprint ịfụ na nke gị dị iche na nke onye neighbor gị ma nke nwanne gị. Now akara aka onye na-edu ya, anyị bịa taa ka anyị kwuo maka akara aka ya na chi mmadụ etu o si wee bụrụ key to ya success. Wee sị gị na akara aka this lines ị na-afụ onwe ndị ga-afụ this major line ka agbagotara mgbada n'ala. Onwe ndị ga-afụ their own or the short, when they ga-afụ their own or the long like my own down. Abịara m ka nkụziere ụmụ ka palmistry today mana ihe nchọ ka nkọwara gị ka ịghọta ihe dị na ya. Lines adịba nwere ihe ominu, o nwere ihe ka ọ bụla minu. O nwere ndị bụ just na akara aka ha just inidiri ini anya. Ịghọtara ya? Ọ bụrụ na onye dere long life on earth ọ ya afịa dị ya. Ọ bụrụ onye nwere short life ị ga-afịa. However, edegoro long life mana you live a careless life, I can tell you now he might not even live that long life. You know that he can take horse to the water, but he will not force horse to drink water. So, akara aka onye na-edu gị ma ọ bụrụ na ị nọ ọkwa na ya lane, you got that? Your destiny will lead you, your child will lead you ma ọ bụrụ na ikwe. Yes, maka na asụgburu onwe ya tinye ọnụ aga iyi onye ka ọ ya dị emere ndị. Yes, destiny bụ ihe Chukwu program na ị ga-eme. Like nwatakịrị, yes, gị nwa onye nna. O nwere program ị nwere maka ụmụ gị ọkwa eziokwu. O nwere ezi ebumnobi ị nwere maka ụmụ gị. However, ọ bụrụ na ị na-etere na nwatakịrị ka ọ baa uru, nwatakịrị ajụ na ọ ya bụ uru, ihe afọ ọsịa. Yes, ezigbo nne na nna nwere good wishes. Etu a ka nature, the mother earth ji wee nwee good plan for each and every one of us. Then whether I can remain in our lane in order to achieve our earthly purpose is in our hands. So that's your destiny. Back I give to know how he pass through on earth. And when so many things in one mother. But mother I got there. Almost some certain things in the natural name in your life. Questionable. Only when you're spiritually alert, you have already activated their inner being, who I call you. The man need to remain a car. Makana say I could fetch or the hour. And when the time to work is work over. And there's nothing you can do about it. That is natural laws that governs the universe. In all the natural laws, whatever you sow is what you reap. It's natural law. Givers never lack. It's natural law. Law of attraction, natural laws. Laws of emotional species is natural laws. Laws of sowing and reaping. Natural laws. These are so many natural laws. Yeah, but once you key yourself in that natural laws, you up double name on a lane. And they no wonder about track and track events. Emagona also yabu no go about first. Mane hapu lane uba lane also. Also yabrona no nya ba lane near Kadona sorry. Azimin no bronco who broke there naming no about first. As long as you go track on also, you need a ballow no lamp. So here na joge no tutua no one na no in agent. Ntige gebo. Nega the show ni maintain we are late. Ese wana ki ime ka onye ọzọ. Yes. Maka na oke soro ngwere ma mmiri ọkọcha ngwere na ọ ma aka oke. Destiny.
ị nwere ike ịsị na ọka ije gwọọ ọgwụ na ibe gị na-agwọ ọgwụ ị na-eje agwọ ọgwụ ego, ọ bụrụ mmadụ niile ka ọgwụ dịrị akara aka ha. I can tell you for fact. O nwere ndị chi ha na-asụ ọgwụ na ihe so ha na-asụ ọgwụ. Ịghọtara ya? Ọkwa ị na-ege ntị. O nwere ndị bụ na o nwere ike ihe suenu na forces suenu na etu esi program life here on earth. Ọgwụ ọbụla o metara aka ọgwụ alụọ. Like my nature, adọrọ m n'ihe gbasara ọgwụ. Ọ bụrụ m ka a na-agwọrọ ọgwụ, ọ bụrụkwara m ga-adị m agwọ ọgwụ. Ọgwụ ọ na m metara aka ya alụ. Nke ọzọ ọnwụ nwere ike ọgwụ iwu na onye mmiri ka ịmụ. Ịbụrụ onye mmiri kedu ihe na-agwọrọ ọgwụ. Ịghọtara ya? Ọgwụ ị na-ege ntị. Maka na mmiri na-emebi ọgwụ. Ịbụrụ kọọ onye mmiri, direct onye mmiri, ị nidiri ọgwụ. Ihe ị nidiri wee ide ekpe ile ọma, ihe ị nidiri wee ide achụ acha. Akara aka ga-achake. Ịghọtara ya? Na-eme mma, na-esho love, na-emesara aka, na-agbasapụ obi, na-enye ndị mmadụ nwa onye ka mma ị nwere ike inyewu aka etu ị nwere ike. Give, it shall surely return to you. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-achọ ịkọwalụ gị bụ akara aka imekwara na ime na ndị ọzọ na-eme. Ka mmakwa atụ maka na esimoru, asị m akara aka onye na chi ya onye maka ito ya success. Ị nwere ike ịtụ ada akara aka gị etu ọ bụrụ na edere onye ya wee milionia. My brother, my sister, ị nidro ime much. That is, ị nidro ije jegbuo oke ite ma ọ jegbuo ajọ ọnwụ ka ị wee bụrụ milionia. Ọ bụrụ na milionia dị n'akara aka gị, ihe ị nidiri ime bụ simple thing, nọdụ n'ihu ọlụ gị. Na-eme ihe akara gị na chi gị kwuru. Ọ nwere ike, ọ nwere ndị mma, onye mma, mekanik ka ọ na-arụ generator. Jen ka ọ na-arụ, mana ọ dị very honest, mara ihe ọ na-eme. Mana fụọ ma ịrụ jen, etu a ka onwe mmadụ ọ na-arụrụ jen si wee nye connection ebe a na-ebinye jen, obido na-ele jen. Obidozie emepezie jen ya na-enwezi ma ebe a na-eme services of jen na ebe a na-ere jen new one. Etu a ka o si bido wee bido count, but today as we speak, onye milionia ka ọ. Milionia adịghị n'akara aka. Ị nidiri ije gbuo kiti, ị nidiri ije tinye aka n'ihe ọjọọ, ị nidiri ịtụ mmadụ, ị nidiri ka ị na-eme hukọp ma ọ na-eme rọsgel afọ ịsọ gụ kpọọ ya. Ị nidiri itinye aka n'ihe ọtọnọ ka ị wee nwee ego. Ebe a ka ọ dị. Ka ngwa nwantịrị mara. Ọ bụrụ na ịbụ na ego dị n'aka, millions dị n'akara aka gị, ị wee je banye ndụ ọjọọ, banye ekperima, na-ebi ndụ ọjọọ, na-atọ ndị mmadụ, na-agwọ ọgwụ ajọ ọgwụ, na-agwọ ọgwụ ego. Ihe imedebela ụbụ na ijere wine or the hand clock of that riches dị bụ n'ụzọ gị, ọ bịa fasta. Ihe nọ na ya na fast lane ka ntiwanye m aka ego ozugbo. Ihe nọ na ya na fast lane. Ọ ga-eti ya n'aka n'ihe, o nwere ike short life 20 to 25 or 30 years ya lifespan. Maka na iji etinye aka na fast lane. Maka n'ihi na ifugo na lane the nature dere gị na ị ga-agba. Onye ọ dị ọsịsọ, ọnwụ ọsịsọ. Name them those people are wakere ike biri ajọ ndụ lasịrị nọ. Ọ ya short ya life. Ọsọ ya bụgo na ibigoro ndụ ọjọọ nọ 60 years. Ọ nwere ike ọ bụrụ na ibido ndụ dị mma, ị nwere ike nọ na lane, ị nwere ike ịnọ na 90 or above. Ịghọtara ya? So itinye n'aka n'ihe ọjọọ, isi na onye a na-eme ihe ọjọọ, ọkwa ọka dị ndụ, ọkwa ọka mụtara nwa. Destiny gị dị ya bụrụ ofu. O nwere ike ọ bụrụ na ọ ga-ebe akwa n'ụna nke ya. Esikwana ka ime na ome. Ka agba ofu. Ihe ndekwu ya maka ụmụ nwoke chọrọ ego. I wee chọọ na ụdị n'ihe ebe ọcha achagbute, ọcha achagbute. He ga-ashọtụ ya life, ịnọ na fast lane. Esikwana nna o nwere onye amelụ. Succeed ya. Onye a gị na ya na-eme, kpọọ m isi akpọrọ arụbat, isi na dị na arụbat ofu ihe. Ị mụrụ na onye ahụ ị na-ekwu ihe a nwere ike ọ dị 60 years bụrụ nnukwu ọgaranya iri efi, a 65 ọ nwụrụ, nwere ike ọ bụrụ na onye aka nọ 100, 120 na village, mana ọ nọ na fast lane. Ka mmakwa atụ. Ị nwere ike sista maka nwa na-enweghị hukọp, ma ị na-akpa ya niile eme runs. Na ihe banye na runs, nwoke wee kpọrọ ohu wee jee Dubai, kpọrọ wee jee Abuja, gụọ iwu ụlọ na Abuja. Ị na-eme big girl, ị na-eme big auntie. Mana ụkwa na-akwụna na ebe akwụkwọ nwa na ụda nka. Mana ihe na-achị gwa millions ahụ ị na-efe ilu, ị na-enwe, isi na na-agba benza, isi na nwee duplex, ị na-eme ịta.
ụfọdụ ndị na-etolite etolite a na-eneghị anya na-asị na ha chọrọ ka ha dị ka anti a, na anti a wee rọsge, na anti a wee hukọpịa, na anti esigo na enwe nwee ego. My brother, my sister, na-ege ntị, akara aka that anti a na-eme rọsge ma ọ na-eme hukọpịa ugwu ọgaranya dị ya n'akara aka, millions dị ya n'akara aka, na ọ ga-ebi na mansion dị ya n'akara aka. Ọ bụgoro na ope ndie down ka ngwa ihe ga-eme, obe ndie down, o nwere ike nnechi ya merie, na o nwere ike zute nwoke ga-enyere ya aka, ma nwoke ga-anụ ya, ọ birikwa na mansion. Ị ghọtara ya? Ị na-ege ntị? Ọ bụrụ na obe ndie down, o nwere ike nnechi ya, maka nnechi ya ebeghị na ọ ga-ebi na mansion, na ọ ga-akaụntụ millions, na ọ ga-elive comfortable life. Ihe niile dị na life anyị na obe ndie down nọ na lane ya. Nature na ihe si elu, the wave of effect ga-ewevukwu ya, link ya ka onye ga-anụ ya, ga-eme ka o bie na mansion, ga-eme ka ọ gbaa benza, ga-eme ka o jee Dubai, all expensive pay by ogia legitimate husband. Ịghọtara ya? Now nọ na lane ya nwa ga-eme ya. Ọ bụrụ na onye eme na ọ ga-ebi na benza, na ọ ga-ebi agba benza, na ọ ga-ebi na duplex, na ọ ga-eme ihe, na ọ ga-eje mba dị iche iche. Nwere onye ọya abụọ bụ na destiny ya bụ nke ụwa mgbede at 50 something, okwu nnukwu ọgaranya iri efi abịa n'ọnwụ ya nwaanyị, na-akpụ ya wee na-atọ osi na ọmụgwọ nke UK bata ojewe Amerịka. Ọ nọ na lane ya. Mana anti, ọ bụrụ na ị nọ ibi luxurious life, ịkaụntụ iwe milionia, ije mba dị iche iche, fee n'ụgbọelu dị iche iche, adụrọ na destiny gị, ọga anti, ọsọ gị ji ebiwe ụdị ndụ a mewe hukọpịa, ndị ị ga na-enweta abụ ndị ejiri ọchịchị. Despite mma gị nwere ike ịmakarịrị onye nke ọzọ na-enweta favor. Ịmacha mma niile anwa, o nwere ihe iyi enweta. Mfadụ iji amụgoro big man, obi anyị ekwe enye gị ihe, o promise gị, o promise gị, o yuzucha gị, ọsọ gị nye monkey style, ọsọ enye snake style, ọsọ enye ya ụdị elephant style, o mechi ihe niile ahụ, o nwere ihe ọ ga-enye gị. Ị ya afọdụ machine bicycle, ma ya fọzie efu benza, ma ọ ya efu duplex, nwere emeta ya afọ. Ọ dịbara surprise na o nwere ndị ya afọ nwatakịrị ewe n'ebe ejighị ọrụ, ọ machara mma metụ mma aka, mana nothing. Nwere onye mewuru ihe a ga na-ekwu ya bụ sọ nkwa, mana nkwa a ya emezu ya emezu. Ebe a ka ọ dị. Ọ bụrụ maka runs, ọ bụrụ maka na ị na-achọ mpụ na-agba ọtọ na social media, ga-eme ka ị bụrụ those rich auntie na-apụ na social media. Ọ nwere ndị mmiri ụdị ndụ niile a nothing my sister. Ịghọtara ya? Ọ dị ebe a ka ọ dị. Ị bụrụ na nwoke si ka ije biwe ndụ ọjọọ, jee so ndị omekome, ụbọchị ahụ ị ga-eje ihe anwa, ibute that millions, before you know it, na ndị security agency agbara udebe n'ala. Ịghọtara ya? Ma ọ bụ idebe nga. Maka na akara aka ya bụrụ na ị ga-awụ millionaire at that particular time. Na akara aka ya bụrụ na ị ga-akaụntụ millions at that particular time. Ọ nwekwara ike ọ bụrụ na ị ga-abụ onye ụwa mgbede ma ọ bụ onye uwe ehihie. Chere oge chi gị, oge Chukwu ka mma. Ihe gị na akara aka gị kwuru. Ọ nwere ndị bụ akara aka n'ụwa ụtụtụ at age of 35, ọ kpọrọ ogugo millionaires. Ọ nwekwara ndị akara aka ha bụ na ha ga-abụgodo millionaire tiri ebicha ndụ. Ịghọtara ya? Ọ ihe nye na chi ekwuru na akara aka ya. Nwee ndị akara aka ha bụ na ọ ga-abụ uwe ehihie. Kedu ihe bụ ndị uwe ehihie? Ndị uwe ehihie bụ ndị na-akpata ego na from 45 to 60 years. Ndị uwe ehihie. Enwere ndị ụwa mgbede. Ndị ụwa mgbede ahụ ndị from 60 and above. Ndị ụwa mgbede a nwere ike ọ bụrụ ofu ọgwụ ya ma ofu nwa ya ebute ike. Ịghọtara ya? Kedu ihe ị na-agba ndụgụrụgụ? Ịma na ndị Igbo na-asị na-agbakọ mbọ wee ego ndị nọ na akara aka. Ụba si na chi, ụba si na-eke. Ụba si na-eke, ọ Chukwu na-eme ya. Mana ị ga-anọrị na lane. I can tell you na ọ bụrụ na ị nọ na lane gị nwere ike ịnwụ ka ọkụkọ. Nature does not send. I can tell you. Ọ bụrụ na destiny gị wụna ị ga-adị great, ime ise ya lane je nọ na fast lane, ị nwere ike ịnwụ. O nwere ihe nature lose. Man die go, woman para another. Ịghọtara ya? Ka mmadụ ga-atụ. Maka na eji ala eke na-ekwu, ana m ekwu otu Bible na mma
na 80% of my audience bụ ndị gụrụ Bible nwe ọdịọda. Ọ nwe onye a na-akpọ Samson, ama n'ilugo ya bụ akụkọ. Samson abụ onye e kwuru zie ozi na a ga-amụ ya, zie ozi na ọ ga-abụ great person a ga-esi n'aka ya wee zọpụta agbụrụ ya si n'aka ndị Filistia ndị na-akpagbu ha. Samson enyere iwu ihe Samson ga-edebe, mana because of ụtọ anụ arụ, Samson nnukwu isi wee gaa nụọ onye Filistia a na-akpọ Delilah. Samson wee nwụọ ọnwụ ifele. Ka Samson meziere wee kọtụọ life ya short maka ihe na ọ pụrụ na lane ya nwụọ ọnwụ ifele. My brother, my sister, ị nwere ike ịnwụ ọnwụ ifele ma ọ bụrụ na ị hapụ ya lee. Isi na-asị kpọọ isi agbara arụbat na gịnị isi gị na arụbat abụrụ ofu. Onye abụọ na ndị mmadụ na-eme. Gị na chi gị kwụrụ. Destiny gị is tied with ya chi. Mana ị ga-agbakwa mbọ. Maka na akwụkwọ ancient book say, gift of a man maketh a way for him. Your gift and your destiny and your chi are one. Ị ga-agbakwa mbọ, ịdịkwana lazy. Esokwara n'ime na nke a na-eme nka ka ị ghara ịdị ka onye oge a ga-eji wee si ya ekpere ruru o jewala. Ihe niile nwere oge. Ka mmakwara gị atụ n'akwụkwọ agụrụ Baịbụl, o nwere ofu onye a gwara ya na nwoke a bụ nnukwu onye ọkaikpe na ọ dị atụ mmadụ egwu. E wee nwee ofu nwaanyị na-abụ everytime wee na-ayọ ya nnukwu onye ọkaikpe bigo pepụta m. O wee necha nwaanyị anya si nwaanyị a na ya akwụ ụmụ ụgwọ na mọgwụ nnukwu onye ọkaikpe saa na ịma akwụ ụmụ ụgwọ. Mana nwaanyị a persist ya ka bụ the power of persistence. Consistent nwaanyị a persist every morning ọ bịakwa na gate ya kwụọ aka. Ofu ihe ahụ ka na-ekwu ụbọchị mbụ ka ọ ka na-ekwu si nyere ya aka si kpepụta ya. Onye ọkaikpe a wee nọkọta wee sị mba, ọ bụrụ na mgba nwaanyị a nkịtị, nwaanyị a ga-akọntinu na edistọp ka m mere nwaanyị ihe ọ na-achọ ka m wee nwee peace. O nwere ihe na-aghọta, ị na-ege ntị. Ọ bụrụ na ị kọntinuo na-eme ya morning devotion m gwara gị na-eme ya spiritual exercise every day, ụmụ mmụọ asị na mma na ịzara ya abịa, na mma na ọ ya abịa, na mma na ọ ya abịa. Ka anyị merie ihe a ọ na-ayọ ka o zukwa ike ka anyị nwazukwuo. Ịghọtara ya? Agbabụrụ m ya nwa m ihe na pastụrụ. Ihe na pastụrụ n'ịgọrọ ọfọ 1 month, 2 months, 6 months, 1 year, ya taya. Ị ghọtara how things work. Ị na-ege ntị. Ị ghọtara how things work. Ọ bụrụ na ị ghọta how things work, ị ma na power of consistency is the key. Ị ghọtara ya? Na nwere ike mgbe ụfọdụ ọ ya abụ ịpụta esi ka mmụọ mere gị ihe. Ụfọdụ ime mmụọ ndị maghị ọfụma sị onye a na ọ dịrọkwa serious na ọkwa maka ka ọ na-eme ka anyị gbagoro ihe nkịtị. Ị tụọ nzụta atụọ echi ị nwetara ihe ị chọrọ, ị kọrọ kwụọ si na ihe a dị awọ. Ị ghọtara ya? Ọgwụwa na-eme onwe gị. Mana o nwere ya na power of consistency. O nwere ndị nwere ike ịbịakwute m si m Eze-Ana nke a mgbe ụfọdụ na ọ m na-enye onye ahụ. Yes, ị na-enye onye aka ị maa na onye ọ dị committed ma onye ọ chọrọ inyere onwe ya aka. Mgbe ị bịa dị convinced na onye a chọrọ inyere onwe ya aka na onye abụ somebody can bank on, he can invest on, then na onye ị nwere ike isi mba dị trustworthy iwee nwee ike nyere onye a aka. E nwere ọtụtụ ndị mmadụ nọ na mkpa dị iche iche. O nwere ofu onye bịakwutere nwa ndị onye widow ka ọ bụ ọmụgwọ ụmụ na-abụ denụ ụmụ ndị be di ya chụpụrụ ya da ihe na ndị be di ya eke arụ maka esonye awụ ụmụazị. Maka na dịka akụkọ kọrọ m na ndị be di ya chọrọ ka nwanne di ya gatago ka anya nwanne di ya ọ nọrọ na befa ka ekuchie ya. Mana nyanwa na onwe personally si na ya like onye nwanne di ya mụnwa na onwe nsogbu ekwu na ọ bụrụ na ọ dị na ụdị a na ọ ma ahụ by force. So mgbe ọ dịzi etu a enwe ọzọ onye kiara nụ kere ka si wee mara onye a ka si wee mara ya bụ na social media. O wee chaachị ya m kọchara m kọndishọn wee si ya bịa ọbịa wee jụchaa ya ajụjụ ụbọchị m na-eme kanselịn. Afta ka m mesị kanselịn wee si oke kere ihe ị chọrọ ime. O wee na-eme ọtịrịtịs ọ chọrọ ime si na ọ chọrọ ide eje Abada. Yes, na-ebute akwa ọka chọrọ ide ele. O si oke ego ole ka anyị eme ihe na mgbe o mere ihe na nwe si oke na ebe ọ bụ na ikwu na ego ndị tara mmenye ego na ọ bụrụ na ije bido like 3-6 months anyị malụ na ihe iyi emegbu. Maka na ọ dị possible mmadụ iji ọnụ ya wee sị na mmemme ha. Mana nke bụ eziokwu na onye aba ya mee ugbo na awụ ọfụ na ọ bụrụ ihe aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ ọ back out ka ọ bịa mesie edo a wee bịa testimony fụzie na ọ na-enwe aṅụrị ide eje nyaba ahịa. Obere oge sikwa na ya ejekwa, obere oge sikwa na ya eje, obere oge sikwa na ya eje.
fụ na dị afọ na ọ na-atụ ọp na ọ na-eme ọfụma. To the extent that na my senators na-eyi bụ na aba ka a na-akwụ ya, na aba ka a na-akwụ ya. So to the extent that even the last batch bata n'ụkwụ na nwajiziri aba wee sị m dadị na na-ejekwa aba ya nwere opportunity achịtaziere m akwụma onye nwachitara ya brought it to my house mana ọ na-eme ọfụma maka ihe na ọ na-eme ọfụma I have to support her more. Ihe m na-achịkọwala gị bụ na ya ọ bụrụ na mmụọ nwere ike na-ene anya ka ya mara na ịdị serious, ọ bụrụ na mmụọ fụ na ịdị serious mmụọ ga-enyere ya aka. Mana enwere ike ụfọdụ n'ime ụlọ nwere ike mmụọ asịgo ka amago na onye ọ dị serious before a na-asị ka ama na ịdị serious ị na-arịgo isigo na ọ dị awọ. Gịnị ka m na-achịkọwa ebe a? Inwe ndidi, akara aka mmadụ niile abụrụ ofu. Esina na ndị ọgbọ gị, gịnị bụ ndị ọgbọ gị? Esina na ndị ya met enwesigo ego, ọ bụrụ ihe abụrụ ihe a na-ekwu. Ihe a na-ekwu onwu na ọ bụrụ ihe edere gị ka edere onye a, maka na onye agwa onye ọgbọ ha nwere ike kpata ego bụrụ milionia na 30 years at 45 50 ọ na-abago Chukwu. Mana gị nwa na onwe nwere ike ọnwụ na-edere onye ya akpata ego n'uwe ihe, ọ nwere ike ọ bụrụ at 45 or 50 ka ị kpatara ego mana ị ga-anọ 120 years. Ị ghọtara ya? Yakwa ị na-ege ntị. Ihe m na-achọ ịkọwala gị bụ na ọ bụrụ na ị pay attention n'ihe gị na chi gị kwuru na ihe akara aka gị, nke mbụ ị ga-emegoro onwe mana ị ga-agbakwa mbọ ịbụkwa na onye ya dị lazy, ịdakwa na-ekipụ friends ndị ma ka esi eri akụ ndị belivuru na ntụ ụma ṅụọ mmanya ndị ụlọ elu ha wurume o nwere ihe o ji life kpọrọ ihe ọma bụ nọ ndị do n'ime iso na klọb ndị do n'ime so na ndị na-agba mbọ. Ihe ga na-echewu kere ihe ị ga-eme nke bụ eziokwu na ọ bụrụ na ị nwere vision na-ekipụ ndị nwere vision around you, chi gị na ezumezu ga-ezitere gị onye ga-ebelivu na ya vision nwee ike nyere gị aka. Mana nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị nwere a good vision and ndị mmadụ na-afụta gị asị onye dị unserious, nobody will like to invest in you. That is the truth. So kedu ihe m na-ekwu maka ya? Ị ga-abụrịrị onye nwere vision na-eche ihe ị ga na-eme. Ị ga na-eche sọ ndị bụ sọ ebe a ga-eri ego, ebe a ga-ede medo n'ime. The last time m jere party bụ when I was in school. When I was in school in Unisic, then I think on my year 1, my philosophy then, that's the first time in the party, and that is the last. Before I'm very well, what consciousness and how to activate your inner spirit. Because about today can be done here basal spiritual exercise. Maybe only because of my zodiac sign. I won't believe in a zodiac sign, but it's real because I'm a Sagittarius. We're getting on the internet, Google about the Malum, and they were Sagittarius. So anything philosophical, anything over that, I got thinking with wisdom and thinking about spiritual upliftment. Count me. So for me, friends I normally keep is people that think alike. Yes. So here na chekwa again, ị ga na ebe ị ga-anọ ma ọ bụrụ na ime eki onwe gị position onwe gị na ọ na lane kwesịrị ịnọ. Then activate build personal relation with your chi. Among the last time I engaged your chi, akụwalụ m ụnụ my students na-efolo chi gị every day ọbụla ya nwee 5, 10, 15, 20 minutes no matter how tired they dey. Gịnị iji engage your spiritual forces. O nwee oge ọ ga-eruo only at that time they wake you up. So I'm going to follow run down. They wake you up. So can get a how we get a pancata. Get a hana pancata. Or hagana to you allo. He game. Hagana to you allo. He game. Because get a chigi. I don't chiga link with your destiny. The only thing I know about my life when I was growing up, you know, if you don't go to Roman Catholic Church, I'm on somebody not like research. I'm on somebody not like think deep. I'm on somebody not like can go some research, can go some spiritual books to have wide knowledge. Yes, I'm on the check here where I analyze here with number Sagittarius. Here I got you of Manoba. Now I'm going to my line. Then I made research then. But I'm at age of 22, 23, but a speaker. Na crusade. You got that? Now, when I check over here, I may want time for meditation. Only you can link here with because number Sagittarius. I may want time for meditation. Now, when they want time for meditation, I want a marker uplift and I will getting more inspiration.
So the life I can continue maybe till finally mbata n'ọdịnala. Na mbata n'ọdịnala because of na mụ nwere onwe m ka time wee research ya, go so many spiritual books wee find ya out n'ọdịnala bụ ụzọ ndụ and na ihe si na nke onye akarịa. All my life ihe niile anwa things ntinyere aka n'ime go as spirit direct. All my investments, all my business of na ntinyere aka na ya bụ etu mmụọ si. Onwere nke na plan na nchọburu ime. Onwere nke na plan na nchọrọ ime. Kama na ọ na-abụ m tighara ihe a n'obi mmụọ kere ihe ndị a ya eme ihe etu a. Inspiration and they want to do abịa. Let me give you an example. When I opened my pure water factory, Ogbuefi water, initially it wasn't my plan. It wasn't my plan. And one of me, I like in the last 3 years, or drawn my plan. Kedu goes where, but now one day no meditation. I was like, why is it that so many youths are out there looking, just rotating about, and don't doing anything? Because never that I want to think we to abona. Oh, was in Jana POS, ever and ever bet that I can withdraw ego. Can't see youths. Then they check out my bet. Then they check out my bet. I was worried. I was like, is it what and do for any man? I want to go in here for one to do place, more than 4 decades. That's not a bet like that, which move the so what I hear now, because now, over the illegal foundation, again, what I got to do, guy here, that is the fact. Because he want to get as we go. So, was there no meditation? Where that's my interaction with one guy, about bet, never will go. Now, where some more, can he have game? That much are able of help if we reduce the number of youths and what he had name. When I here, no, I should go and open pure water factory. So wow, pure water factory. But I have no idea. They let me to mess with make the tea and I make it there with all the wall. I was here, number of staffs, man of staffs can increase. You got that? So from there, okay, can I do that in our Bido is in Bembiana Basojo and Nanibo, where challenge and Nollywood. Can't see where Batan and Nollywood as a movie producer can now. Sometimes in that watch Nollywood, they can have a buy and there to a full more altar, tradition wise. A bottle of pastor. If one Adibia for pastor, at the end of the film, I found a pastor game Dibia. She like me, I was like, this thing are not real because I'm not into the system. I'm not possible. Now, at that time, we challenge Jerry Pass. You on my YouTube channel, I got for the video, me almost 2 or 3 times. Where's the man challenge Jerry Pass to and I'm making 500,000. As at that time, that 500,000 see me life of which now, although I get witness and nobody had got there. Any pastor upon that, if you don't come with fuel, don't come with matches. That may go saying, I wanted to live at my time. If you done a better than Jesus, them who we have 500,000. Or what is driving at my temple? That may go saying, Apple or Calette, I don't sit in a buy. And on you are Siama, begging the other brand I had Jesus, who 500,000. One on your church, William. You see, okay, then, all the men in real life, why activity to move? I challenge some of the movie producers. Some of them were like the concept to balance things in where the true life stories of how things work, the reality life. Has him that they will not act such films because now such films in act with reality. Mana no bro reality kahana to actually wake up. The actually win them money actually imaginations of the producers and the directors. So now actually and then now on the era of false claims. Understand? Because of now that era of false claim, we have a no nyakahana art in the money sorry for ya. So now no one art my mindset and the true life stories, they will not make money. Because actually not they create here. Either I not get a film for the fuck art one brotherhood something. If one goes you can go see those things are they married. So some of these things are imagination of the director and the writer, script writers. So when for that these people are not willing, and I can tell you now Nollywood so ni henye not a bad name. Makani ho na art if I know na atunzu ọ ga-abụrụ na onye na-enye nsi na-acha n'obodo. So ha so na ndị nyere ọdịnala bad name. So mgbe m mechara nwee si oke ebe ọ na these people are not forthcoming.
that na may use bido na my life story where art film onye ka we art film agboro the rejected staff. That was my first produced film. Then after rejected staff, when na art ya bụ just come quote the true life story. Eburo m no bi na mma aba into deep. After that art ya that one, then oburo for money. I kept it. So from there, if I'm not saying okay, get what na film house, get what na African Magic, get what na ebo ga upon our YouTube and then what they go. I remain adamant. Oburo they go away my problem. Yes. Up till now, you don't me YouTube, you don't me anywhere, you don't me African Magic. I kept it. At this stage, the urge be again, I should be start producing. Can we document the true life stories? All Nyabatare will give birth to Ogbuefi movie productions. I will art about true life stories. Like can I add those true life stories? Umore ebo obo na mbunobi. Umore etu obo na nsiburi n'obi na mmesi na we make ego. I put on obi n'obi make ego na ya. You know that? From ibie n'obi anwa, from ibie n'obi anwa. Mo and one we say okay. One day I'm not gonna make spiritual side. I said now, those my films I should open television channel. Believe in me, nobody came to me and or give me any idea. I have no idea. I have no idea of how I can be able to set up a television channel. My television channel is Yoku TV, Basalo Ordinary Igbo, who the first ordinary channel. Go and verify. First ordinary channel for evangelization. Yes, you can know, you all know that all churches in Nigeria will have their own TV channel, but no ordinary temple will have their own. So, Yoku TV is the first of its kind. So, can you hear me? So, how I say, I say, we channel. See, no idea anybody. Can you hear me? We're going to YouTube, we're going to Google. We don't go over any television of your thing. So, now Google, many things now pop up. The final day, I now call a friend of mine, in the friends of Stanley Okolie. Oh, Stanley Okolie can want to see, yes, no one idea from there, a random link. From there, connect you the service providers. Before you know it, it's your TV. When they go and ask, how can I be able to get fund to fund this? Single-handedly. Ezioku TV is almost 6 months now. You understand? I keep funding it. So because now no avenue can we pass also the nani. Any can name for last year plan on